Nyafiotuba note of Sisi wedi Nyafioba no na vote 104.3 FM no gendi why na ODENIGBO Nyakpotuba no nwekwa n'ihe ọzọ anyị na-adị grateful to God anyị na-ekene Chukwu maka na ọ dịrị izi ọ bụrụ n'ike nke aka anyị ọ bụrụ na anyị kwuru na obodo ọ na-eme and cheta na onye Chukwu chọrọ imele ebere ka ọ ga-emele ebere that means ọ bụ na ịdị ndụ nwee arụ isi ike wee na-ege m ntị ọ mụ na gị ka o mere ebere n'ụbọchị nke taa so do not even take it for granted maka na ihe niile ị na-enjoy ihe ọ bụla ịbụ nnọọ ịfụ nnọọ ịdị happy a lot of people enwere the privilege ịnọ na that position ịnọ to be happy ụfọdụ bụ ndị nọ na mortuary and I promise you karofa mma ụfọdụ bụ ndị nọ na hospital mụ na ga karofa mma ụfọdụ bụ ndị encounter motor accident today mụ na ga karofa mma so at the end of the day we keep asking ọ pụtara na ndị adịghị ekpe ekpere my dear brothers and sisters sometimes ajụjụ ahụ na-adịkwa m n'obi ada ajụgokwa m ebe a severally maka na o nwe ka nature si awụ ka ndị na-anya ifu na ndị ezigbo mmadụ na-adị ndụ na-anwụ ọsịsọ ndị ezigbo mmadụ especially ndị a na-ewelu ndụ ha n'ike maka na a na-adịghọ mma bụ uru ndị nze ịghọtago so enwekwanala onye bụ na ọ bụ ezigbo mmadụ ọ na-eme ọfụma ha chọrọ iwepụ onye ahụ maka na ọ ma na nyanwa 1 naira ahụ ọ na-enweta na ya 1 naira ahụ ọ na-enweta na akpị ya ọ na-eme gịnị ọ na-ebenefit ya even though na ọ ma na o nwee 1001 persons ya bụ 1 naira ọ na-ewelu ga na-eme affect ị na-anya ọ bụ na enwelu society na-adị eme ọfụma chekie sometimes ọ dị abụghị gọvanọ ọ na-abụkarị ọ naghị abụ ndị gọvanọ ọ na-abụkarị ndị chairman ndị councillors ọ ndị a na-etinyeche n'oche to help the community ọfa anwa na-abụkarị ndị bụ anyị na-aya ndị a na-awapụta sị na ọfa anwa na-advise so person ọfa anwa ka anyị na-aya but nsogbu adịrọ anyị ga na-emekwa n'ihe anyị kwesịrị ime elu onwe anyị no matter how small no matter how little first of all charity begins at home adọnya mere na abịa na ODENIGBO anyị na-bring ya back to the home anyị na-bring ya back to the house otu o si emetụta mụ na gị otu o si emetụta onye nọ gị n'akụ otu o si emetụta obodo anyị si n'ime ya wee na-apụta everyday maka na nke bụ eziokwu na otu ọbụla isi wee chee ya you are rubbing off on people negatively or positively gị nwa mazi impact ibuzi because anyị niile bụ adults anyị niile bụ adults anyị mee ihe ọjọọ mee ife dị mma anyị na-ama we know so ihe ọjọọ ahụ ime I'm telling you enwe 20% of persons notice ya abịa na your compound na ọ bụ na mmadụ 10 nọ na compound gị or na street ga-enwe 100 persons na your street 20% of each person ya bụ abịa na compound of 10 2 na afọ gị and ike ka ịrọbụ off on those two positively or negatively ha jekwa eje rọbụ kwa ya off on another persons the same thing na your street gị those people ị na-roll with onwe ndị nwee weak personality nwe obere ife fa adịgo moved ha adịgo influenced negatively and ihe na-ewekenere uche m iwe bụ na fa adị ala ka iche uzu nke dị mma nke dị njọ because nke ọjọọ ahụ na-aka adị easier ime ihe ọjọọ bụ the easiest way out ime the right thing na dị very very difficult so ị ga-amazi ebe ị nọ marụzie the one you decide to do ịghọtago ada onye mere m ga-eji wee weta okwu nji maka ya wee bịa n'ụbọchị nkịta dịka otu o si wee dị na ndụ nwanne anyị nwaanyị and ọ na-ege anyị ntị ọ sị na ntị Chinazọ n'ike agwụghị anyị mgbe m nọ how many years o bidoro ọrụ a wee rugide wee ruo taa si anyị ka na imechego ka ihe a na-akọzi so nwanne anyị nwaanyị a n'ụdị ịma na anyị na-ekwu okwu sometimes ụfọdụ n'ime anyị feel na ọ na-adị mma ịmata mmadụ tupu ị nụọ ya ụfọdụ n'ime anyị na-efeel na ọ dịrọ mma ọ ga-eme gị commit a lot of things kwesịghị commit inwe ike ifu the person finish but ha ncha bụ ofu ya ha efuru ya kịta na efuru ya echi ka ya afịa the point is that there is an ọfụfụ either at the beginning of the journey or at the end of the journey so but here ha ncha mgbakọ nzukọ ihe niile bụ the end bụ ihe na justify the means so now this our auntie n'ụdị ịmago na ha furu onwe fa ha ekwekọrịta na ha ya anọ ọnụnụ amfanụzi produce 2 kids mana tupu ụmụaka abịa the man bụ onye adị ege nwanne anyị nwaanyị ntị ụdị ege nwunye ya ntị
odi ege nwunye ntị at all. Nwunye a bụ somebody na-abụ ọnọkọta ọkpọkọta ya nso si ya nna ka ime ihe dị otu a ka plan inwe for the future. Kedu ka isu feel na ye train ụmụaka? Salary ga anụ a ọ dịkwa? Kedu ka esi eme ya? Nwoke a na-eme mba si ha fie aka na ya nwa na onwe ya chọrọ ya na ọ bụrụ ya gwa ya ife ọ ga-eme in his own house. Fine. Why digide ime with that I don't care treatment? Digide ime wee digide ime. Ka ọ na-adị ime ahụ ka o nweta a business contract. Meanwhile, ọ na-arụ as an accountant na imagon more like ma kpọ ya account. Ọ na-arụ n'ọfịs anyway. Ọ na-arụ n'ọfịs. Ọfịs ahụ ọ na-arụ na ya ka ọ nọ nweta a business contract a ga-enye ya to bring in ewebata container. Ihe dị na that container. Ele ya. Now mgbe container ahụ bata, nwanne ya nwaanyị, nwanne nke nwoke gwara ya sị ya kama o yele container ofu. Ebubatakwa n'ala ya. Ya bubata ya na apapa ahụ ebe ahụ anọ wee bute because ebe a port dị na apapa. Na ebute ya ebe a, ya nọrọ ebe a lee ya wholesale. One, ọ ya karịchapịa ọsịsọ. And secondly, na ọ ga-afụ people dị interested chọrọ ile in retail because ya na onwe ya nwere shop. Nwoke jụwa isi mba na ọchị ili ofu. I mean, mgbe nna anụ dị aka, I'm wondering, ị na-achọ ile ofu ị nwere shop, ị na-arụ ọrụ, ị chọrọ resign. Now, ka ọ na-eme business a, the thing na affects his 9 to 5. A na-ama na-ejikwa ya. Onye sendịrị ya container wee na-asịzi ngwa kedu ebe isi ego dị. Nwoke a na-eme isi call, ọ dị epik call ya, and onye ọcha. Ọ dị epik call, ọ dị return call, ọ dị reply messages. Dị onye ọcha wee dezie elu the company ebe ọ na-arụ ọrụ. Nekwa na onye dị otu a ịmagon dịkwa omume ome. Mana ka o dere akwụkwọ anya bụ onye ọcha gba ya alụkwa anya bụ nwoke ịmago forfeit zie ego, mana anya bụ nwoke miss zi ọrụ ya because emechara chụọ ya n'ọrụ. Enyere ya suspension for that act. Sizie na the suspension ịmago dismiss zie ya. Ni dismiss zie nwoke gwasalụ n'ụlọ ọ chọrọ ọrụ ọ chọghị ọrụ, nwunye ya marụ. Kama na nwunye ya bịazie na-agwazie ka ihe ọrụ a mezi, ọ na-asị ya ka the way forward, ka plan onwe. Maka mgbe tupu achụọ ya n'ọrụ, the woman gwara ya sị na ọ chọ imepe business, na ọ chọọ ka o mepere ya business. The man imago sluggishly. Ọ gwakwa ya na ebe ọ chọrọ the business bụ n'ime afịa. N'ime afịa ahụzi nwoke jụ na ọma mepere nwunye ime afịa, shop n'ime afịa. Wee jee tụọrọ ya container n'ebe ụkwụ adị aba. Jụọ m ka mmadụ ga-esi nweta customer lepụ afịa dị na shop ya, ọ bụ na ndị mmadụ adị abatanwu the street. Si na ọ nọ n'afịa ahụ na each sales girl etinye 6 months onye ọbụla na maka na gịnị mere the shop adịrọ busy, the shop dị dull. The only thing menụ bụ na ka 6 months gacha, nwaanyị kpọchikọlụ shop ya. Nwaanyị kpọchikọlụ shop ya. Shop ya ahụ ọ kpọchikọlụzi na die na ịchụ die n'ọrụ, and the man dịbazia reluctant. Amara m na akpa ya ịdị reluctant ịchọ ọrụ ka n'ike ụwa gwụrụ ya, whether not the frustrated or what. But at the end of the day, achụ ọfa n'ụlọ, they could not pay rent. Ụlọ ahụ achụzi ha anya na ya na nwoke isi nwaanyị jirizi aka si di ya ka ọ nawa village, na ọ baghị uru na ọ na ebe a. For the meantime, ka nyanwa na onwe bụ nwoke find his feet. Nwoke wee kwelu nwaanyị na village. Mechaa nwoke sizie na o sikwa na Lagos ha nọ, no relocate etu Aba. Nwaanyị na ụmụaka na-abụọ ụmụ because okay, ha mechaa nke izi ka ọ dịcha ime nke izi nwụọ nke izi, ọ nwụrụ nke abụọ.
etu ụmụ ya na-abụ ka o duwe na village. Nwoke nọ sọsọ ya na Lagos. After some time, nwoke sizie nwanyị na ọ nọọsụkwa Lagos na ọ na-aba. Brothers and sisters, ụmụnne m na ụmụnna m. Ihe a na-eme some years back. I think ọ sị na omego 4 years. Abi 4 years or more than. Na up till now, na ọ mara ebe di ya bi na Aba. So na di ya bi Aba bụ n'ọnụ. Oh, sorry, na ntị ka ọ nụrụ ya. Village just ka o jee nọ for a while. Village a nke ọ nọ ruo kịta. Ọ bazili into farming. Maka na kịta ahụ farming season. Village ọ nọ na ya bụ Lagos. Ọkwa ịma ihe bụ na ito na Lagos nọkọtazie mmadụ because na ijere ije dị. Mmadụ subject zia gị as a young lady to a life of a village woman. Ọ ihe this man tinyere nwunye ya n'ọnọdụ ya. In as much as na ya nọrọ from the man, not from the woman can know from. Ọ na-ege ntị. And aside from ịnọkwa na Aba ahụ, the man adịghị ekwekwa. In fact, the man say akpọzina ya na phone. Before the man say na ya akpọzina ya na phone, ọkpọ the man odi epik. The man na-epik mgbe sọrọ ya. So ọkpọ ya, ọma mpik. O nwere ike 2 days or 3 days later return ọkọ ya. Si ya na obi n'ime keke. O relocate to Aba. Ọ chọtọghị nọ na keke ka obi. Nọ na keke ọla otete n'ime keke. So onye nwa na onwe bụ nwaanyị na-asịzi na onye chọlụ di ejewe ụmụ Abia steeti. N'oru ka na akpa aka ha rent na ọ bụgodo 1 room or 2 rooms. Onye duru ụmụ ya jee chọje di ya. Or probably hapụ ụmụaka na akụkụ. Chọ onye ọ bụrụ grandparents ọ bụ na ha ka nọ. Wee je nu chọlụ di ya. Wee jebe Aba. Oluo ka ọ sị ya ka ha rent ụlọ. Ka onye just no move on because nwoke ya emepego ọnụ wee sị ya nya akpọzini ya na phone na ọ chọrọ ịnụ from her. Mbọsọ na ọ kwadotekwara ekpe ya na ọ ya akpị ya. Nwanne nke nwoke wee sị ya na ọ ma na onye ID ya bụnụ na nwanne nwoke abụrụ na onye a na-agwa n'okwu na ọ dị ege mmadụ ntị. Nne m, move on with your life. Ike gwụrụ. Now, my problem now bro moving on. No the life and they moves on to can now wonders. Life ịpụta sị na gị na nwoke ga-take this journey together. Amụọ ụmụaka na-abụ. Sị na the woman is not the grateful na ọka belo na too. Maka imagine ọchị ụmụaka na ịtọ ma ịnọ. Kwefụ ma nwoke ma nwaanyị. Kwefụ ma nwoke na nwaanyị. Achọrọ m isi n'onye a ka ọ ka njọ na-arụ m n'onye but ọ kwefụrụ ụmụ nwoke na nwaanyị. Gwa m ka mmadụ ga-esi wee je nụọ nwaanyị abandon all the woman with his 2 children. Kịta anụa nwaanyị amụrụ na di ya dị ndụ. Ọ na-eri ka ọ na ọ dị eri. Because ụjọ na-atụkwụzi iwenite phone kpọọ maka na ọ ma na nke nwoke ama mpik. Ọkwa ma that uncertainty ọ bụrụ na ụjọ. And on no go for weeks without it but this man because the man gwara ya ho I don't know it's more like an instruction. So mepe phone line today anọ m na Facebook, anọ m na YouTube, anọkwa m na phone line. Yatago. This woman with 2 children. Happy with her kids, but the man of the house is missing. Companion ya na-emiss. Negodu ihe oyi na-atụ. Negodu weather niile. Nwaanyị kuchi ụmụaka, pampacha ụmụaka, nyefa nni, kpuchie fa akwa, onye ga-ekpuchizi nke nwaanyị. Ụmụ nwoke biko zikenena. Amarom 0706-048-5853 my one and 0915-570-8347 my one and 091 my one and 0915-570-8347.
Hello? Hello? Alright, you see, keep watching my Zuna 0706 my one at 0915 570 8347. Hello? Good evening. Kekime. Valentine and no. No, Valentine. Hmm. Okay. Hmm. Mana ekwukwe n'okwu anyị ekwesịghị use na redio. Ịghọtago? Hmm. Mm-hmm. Mm. Mm. Daalụ sọ. Alright, cheta na anyị na-ekwu maka nwoke melu nwunye ya abandon. Yes, abandon ka o mere nwunye ya. Ja biri n'obodo ọzọ. Sikwa tụọ ọda si nwunye ya anya akpọkwana ya na phone until ọ kpọọ ya. And cheta ka the progress, ọ bụ na igele ntị mgbe m kwuru okwu, the progressive process, like how the whole issue progressed till the point also the woman nyakpọna ya na phone until ọ kpọọ ya. Di ya bụ onye adị ege ntị, di ya bụ onye adị achọ ka na mmadụ kpaa nkata tupu na ịmago tụkọ isi ọnụ, reach a consensus. Di ya bụrụ onye believe na nwaanyị kwesịrị ị na-agụ ya anything, ọ dị ege nwanne ya nwaanyị ntị, ọ dị ege nwunye ya ntị.
And ege hunting ahumelu. Ojueleche contain a whole container of goods. He cannot account for the money. Inyeho iriri isi ego rie uru. Imahanya business. Onye manya business. Sigi no eki yesi we ime ikwechiri. Ni man liye na bulk. Iman liye na wholesale. No na retail ki irie. Ileche retail. Irie isi ego afu isi ego afu uru. Achụọ gị n'ọrụ. Ibido gbawa keke. Imi tungro up pay poor house rent. Achụọ unu n'ụlọ. Nwaanyị ji lot of love have buduru ụmụaka ka is nata gị the burden until he stand up again on your feet for 4 years, and I can stand up on his feet for 4 years. Go melu nwaanyị abandon, no food, no money, no anything no na-enye ya. As nwaanyị at least as the mother of the children. Ajụjụ mbụ ịdị sure na nwoke enwebere ezinụlọ na-aba because nke onye rule si gịnị nya akpọni ya na phone. My brother, my sister, I'm beginning to think nwoke nwere ka ọ ga-esi buru na keke ka ọ na-alarụ for 4 years. Nwere ọ bụ na keke ka ị na-alarụ bịa soro ụmụ gị nọrọ na village. Onwere onye na-survive 6 months na keke ọ bụkwa na moto ma mosquito ma anwụ ma oyi dị dị. Nwaanyị si nwaanyị nya na bago na ọkwanụ nwaanyị bụ ihe butedịrị dị onyanụ o wenite the option of ina village o kweta ozugbo, mana mgbe a si anya mee otu a ma otu a ka ọ dịrị ha na mma o kweterọkwa. Hello. Mgbede ọma ka eke ime. Ifeanyị Chukwu nnọọ. Daalụ. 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 This is Naja. Do the possible. 0706-048-5853. My one at 0915-570-8347. Hello. Hello. Kekime. I dem. Afa give again. James no. Daalụ. Onye kwuburu okwu before onye nke a kwuru kịta wee kwuo. Voice gị break isi gịnị? Ama m nwetara ihe
onye nke kwuru okwu before onye nke a ọ ghọtara ọ sị na ọjọọ na-abata onye mere briefly njụ ekọgharịkwa dị akụkọ mba akụgbuni ya ọ marọ uche ya ọ nọrọ because people ga-abụ na mmadụ nke abụ nwunye gị tonyere gị ya na onye ọ na-atụnyere gị abụ ahụ mgbe ọ ga-esi ya na mma ezinụlọ oge egwe na-achọ bride ọ dịgarata ego afọkwa mbụbaba ahụ nwa mgbe final check ebe a ka anyị na-enwe that problem that man ahụ kịta abụrụ ezigbo mmadụ because iwe ọchịgodo ụlọ obi nwapụrụ ya chọkwa ka ọ dịrị ya na mọtị oge because of ha ji challenge n'ọnọdụ anyị ndị ọzọ dị ọ nwere nwaanyị ọ ga-abụ ọbụgodu na ọdịnwa ji ya nawagodo vileji but people kwesịrị na ya ga-ata vileji eziokwu maka na mgbe ya na-agwa ji ka ime ihe mere ekwerọ mgbe ekwechiri imewu ya ọ na-apụ usho ya nawa vileji ya kedu ihe ọ ga-eji azụ ụmụaka ya na-aba so what I'm saying bụ that man the man the woman, the man is frustrated in life. Or the man all those things in level. Or put on your gas right. Or put on your yana, but for the gas right, when you are so and so. So, that fully you better. Seeing who the woman move on with her life. No, the woman move. Yeah, but to go over there, to go to with ezinụlọ ọzọ ọkwa ma ọ bụ na onwe ha ezinụlọ ọzọ ụmụaka nwụrụ ya kịta na ọma mgbe nwe abandon ọma hapụ nwe ya ya bụ offspring ọma hapụ rapịa ịghọtago Dan onye nwaanyị ji nwụrụ ya na chigwa bụ ihe ga-ebi onye ọzọ ga-ejeji ahụ ọkịta ga-abụ onye ga-akpa ya eze and ọ baa ya eze ahụ chepete nke ochie ahụ bụ onye nke na-eme ya ọfụma ọ chọrọkwa ụzọ ahụ anachitekwa ebe a Dalo. All right. Okay, 0706-048-5853. My one at 0915-570-8347. Hello. Kekime. Good afternoon. Okay. There is no place that particular one is going to be number that cannot be found. I think I don't think about from this. So I don't think there is anything about that kind that cannot be found. And secondly, for you to drink, you don't understand. Like you should have gone for Western food to carry on. Go like that, they like that. And if it's supposed to consider say get some or get to can. You understand? Consider this get which kind of lifestyle consider one day. You don't think. And me, I made advice to woman so they can people from because me I think that the that particular man get person way in this. There is no how to say it's like it surely gets somebody in this. So, to find out that particular person say that this is going in respect, and that person that they treat that. That is the little that is yeah. So don't be so move on that decision, but I believe say get somebody way in the decision. That's just my own suggestion. All right, Dalo. Okay. Osinyacho, somebody that he listens to.
Ode mmadụ adịrọ m adịshọ na ọ na-ege mmadụ ntị because ọ bụ na ọ na-ege mmadụ ntị, the wife and the sister, they would have imago the person say anekwa nekwa. The wife kara ijego jee chọọ onye bi ya ahụ ma nwanne nwaanyị kwuo kedu onye bi ya ahụ because of ọdịmma ya na ezinụlọ ya. Hello, mgbede ọma. Uruchom, adị m oyi nnọọ. Oh. Yeah, a man from Edo. Yeah. I get to tell my coin number down. So, you know, Hey. yeah, I get to tell my coin number down. So, man, I enjoy Kumuna. In aspect of ethic, the woman called Johnny also. I think along, I will lawyer because the man and family, Otago. So, man, I be more at the witch woman as and the beggar about the more than it's your Google. You look at Muke to a lap of mine for years. For years, lap here for years, man has a name. Lap here for years, lap a woman for years. It's in a jogging. You're talking in a jogging, you just tie the woman, you keep the woman in bondage. So this attitude of a man, a poor one case here, man, and a poor one can not ever see with me. So maka mama put on social media more na causing a one and cheat, not a bank, not a bank. That's my case. I'm okay. Everyone no case. I'm a little name. Okule a ojena join your time on bank, follow my follow I just no follow idea time make na steady Emma cannot stay for that long. So this thing who the more ranger for. How come some people have now for 4 years? For how many years? If in a Lagos, now I did side. Now I wonder they can dance here. They don't want it again. So that is not very bad. Dalo. That's very bad. Man, I want to show you my voice. I get to Dalo so. All right, I get Jecharu obele break. But na cheta palaza ibido kwa ebe anyị kwụsị cheta dị na Volt 104.3 FM. Afọ mba ntụchinazo. Ọ enye ndị ebe a life a wee na-agakwa aga. Ọ na-atọ ụtọ. Ndewo na na cheta azụ. Me, I know I like Wahala. Talk that about Canada. Yeah, gaba. Naramachi Chineke meworo m mma o eluigwe
Mokachi. Ide play, ide show. Onye simbaka. Onye simbaka. Onye simbaka. Yana fugo. Ide play, ide show. Na fugo, una fugo. Ide play, ide show. Onye simbaka. Na. 'Cause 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 'cause
e dey play, e dey show. Una fugo, una fugo. E dey play, e dey show. Una fugo, una fugo. E dey play, e dey show. Amen. Do, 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 do. Oh, Kaume. Lembo game. I done dey hustle every day for a daily bread. Lembo game. Oh, Kaume. Oh, lembo game. I done dey hustle every day for my daily bread. No game. Oh, it's well anyway. Chukwalisa do do do. I got anyway, but then um, amen, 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 amen. Do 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 do. Oh, call me. Ole mo game. I don't dey hustle every day for my daily bread. Ole go game. Oh, call me. Ole mo game. I don't dey hustle every day for my daily bread. Ole forgive me. Babu dey chop. Call me. Ole forgive me. I done dey hustle every day for my daily bread. Ole forgive me. Call me. Ole forgive me. I done dey hustle every day for my daily bread. Come on, Lord, give me. Yes, so God bless all the hustlers, including one Abuna dear Haporia to cater for the two kids. Nani anwe. Imagine when me when ye ndi ani nebuna. Gina mod ge bido njem. Kama ye kezi responsible. Una adian. I will force you people name a boo one day name the marriage. Man, a responsibility taken for two persons. Aburo no onye nke ọzọ unfortunately no. It didn't do ne kume. Na-eji okwu gị na-abụ na-aga ije na-arụ ọrụ ịhapụzie responsibility for one person ọrụ mmadụ na-abụ for ofu onye ọ dịọkwa nọ mma na nwaanyị mmadụ nọ na village probably onwe ike onye a bụ onye na-eje village sọsọ mgbe ọ bụ Christmas period ma Easter period celebration ya festive period ka ha ji na village ihe niile ọ bụgide mmadụ wee togide ikekwa o wee jezi ije di o kwesị ịdị easier. I'm not going to fault her for, onye ọmarọ because ịma mmadụ ịmahụ onye ga-eme gị ịwa. Yes, adị amacha mmadụ ama, yes. Ma onye ahụ iche na ịma, o ya eme gị ịwa. Adị amacha mmadụ ama. But onye plan golu ihe ọjọọ n'obi ya for you, a plan gị.
mana ọ kala ịbụ ọ bụ na gị na onye ahụ ma mgbe ahụ ọ sị gị jee village malụ na okwu ya bụkwa okwu ya ụmụ nwoke ọ ya abụfakwa okwu they stand by their words no matter what is at stake. Jere godu no village can stand godu on my feet 4 years 5 years I can stand on the feet because normally ọ bụ na nwoke gị na mmadụ mmekọ ihe o mee gị promise and fail without apology or remorse ịma na onye awa ọkọrọ na gịnị ama mmekọ nwe ihe ọ gịnị ya mekọgodi ihe sef na ị ga-amazi ka ị ga-esi wee so the thing na ọ hapụ fọfọ amakwa mmadụ onye si ya move na on amakwa m onu unu ha but ihe nka ya ekwu ka dị n'iru mana ka nnugodi from you people because mmadụ adịghị amachi ihe niile we get wisdom from here eyatago we get wisdom from here 4 years ka yes before na akpọchie m azụ maka ndị chọrọ isi kịta ndị subugo onu nye move na on na nwoke na chiete ya gbaghara ya nka biko ọ bụ na the case was the reverse was the case nke nwaanyị ji eriche bata asịkwa nke nwoke ya gbaghara ya agba because ụnụ asịkwala m na nwoke na nwaanyị abụrụ ofu because anyị niile na-afụ ofu ihe a na-afụ anyị n'ahụ onwere onye ọ na-atọ ụtọ iche ọ na-afụ ụfụ n'arụ so before isi m nye mụ na ọ na dịma nwee ike what if na o nwere ike what if na enweghị ike what if na ọ nachietarazi azụ because 4 years is gone how many days did na 4 years biko multiply and 365 days by 4 on ihe dinner on here number of times this woman had to struggle then gbakọ hours dinner each day gbakọ hours dinner each day every minute that counts mgbakọcha the struggles then nke akwa the physical part unu agbakọzia the emotional trauma the psychological effects you take on that woman ogubekwu mgbakọchazi unu abịa gbakọzie her spiritual life because almost sometimes oge dị na ga na judge why me onwe sometimes oge dị na ga na si chukwu na were ndụ m dowelu m ụmụaka m onwe some days ụmụaka nwere ike ha furu ihe ha li onwe ike ọ bụ na ofu na aya arụ ọ ma hapụ na ya jebe ụlọ ọgwụ maka onwe ike o ji ụmụaka ejiro phone ịmara na onwekwa onye na ha na onye na ha nọ I take nkwa care of them as the mother so before inye m advice or nye advice rather gbakọ iru na azụ anyị ga-agbakọ we will pieces everything together ịghọtago mana just were onwe gị tinye na the shoe the person ọ bụ nọ gị ka emere ụdị ihe a ị ga-alike ya ọ ga-adị gị mma n'obi 07060485853 ma kpọọ na 09155708347 hello mgbede ọma ka eke ime no owo junior from emene no mana ekwe m esemokwu ọbụla dapụtara na a ga-edoziri ya ọ na-ebusi so ihe m na-atụ n'ime bụ nwata nwaanyị ya ka wee na-ejenesi ya na-eje anụ di ọzọ mana ya na-adị ebe dị taa ya jide ụmụaka na-aba na-azụ ya na-etere ya one day bụ ụbọchị na demand ga-anaghị azụ
I'm not going to go there with the better demand to the work. Some open night. Now I got not for demand, not for the kita. You got a program and a radio on a business with an open box. It is in a point. It is a year that open never went okay, so where I can. It's not the ally, not the other. You might not never in the consign, but he's that or up the way for. Or like, don't put no other the machine or Lord guided. Why is the actual way and why he can't have Egypt? The talk about working on the one. That's not the way. Or the noise that comes out of the Dalo Emeko. Oh, and of course, more during Njeke, more I akpọ mmadụ. Onye achọghị inyere onwe ya aka. The point bụ na at some point mgbe nwunye ya kpọwara ọ sị ya na o so n'ihe na-eme ya. Mana ịma blame nwaanyị for iso n'ihe na-eme gị ebe gị nwa na onwe gị wụ ọkpọchi ntị. Yes, ịma blame nwunye gị. Mgbe a na-asị gị lee at least ọ bụ na ị chọrọ ime business, first of all, gegodu ndị nọ na the business ntị, o nwere ndị nọ there before you. Gee ha ntị. Ọ bụzie na ị gee ha ntị, ọ bụ na ihe ha gwa gị awa ọkụrụ, the case would have been different. He did like they try out new things. So if I for obi gị gwa gị ihe ahụ iche ka ọ bụ. Ihe ahụ iche nnọọ ka ọ bụ. There is no other way. Onye na-ewe m iwe na this matter ya. Hello. Mgbede ọma. Good evening, ma. Eji adịkwa. Blessing or no from Ibawa. No. Because this woman now, all the night have to as a matter. And I'm working on the way on never enjoyment. Or show I have company. What is our boss for one I said, working in it to look. Why I know not sitting on as I do it. I go Aga. Or I put it on that. The best thing for that woman, open a man, tell it. Boy, can all the it. You have to know your mother, show it. Come out and ask you, from my country, if it is a plan, that's it. Over that demand, ain't no human. Yeah, perhaps to better support you are that. You know why you have Roha. Have Roha, Oh my God, here you see her now. Marriage will go 18 years. I be 8 years. So, what I put on now, one woman has to go. I'm going to go 5 years now. You know that marriage. But only only way to get out of your wall of who that guy should be by. I got it. Marriage is not by force. Marriage is even every person over and over and over. Watch the cake. That or who on that one. People say, but they pray one down and people mother. How do you want to go for all of them? That's the young piano. So, here my husband is each of in this woman. No, why? I don't know to know nowadays. You know, or no, you know why you don't want to get a money boy. Follow me, who for on life. Or who on half of that. Or king with Jordan or Monday. I had the demand of my or this area. But I say you're going to avoid any that man on our side, I'm going to have none. I didn't like it. It's what to watch it. Starlight. It will want your thing. I am. You may say, and they say the big guy put no over that. What are they great moving? So, oh, great, we're going to be so
So woman, I don't show this now, but okay. That is not why I have it. Because not that time. From here, they went to move over, but how do you put it up? How I go? You put a white, so how do I why you will do white? All right. So, on that, we can be seeing with it. Thank you, ma. Dalo so. Oh, Chim, Ikegwu, honestly. Because, yeah, it's coming from the part of a woman. One, what they go through. A situation like this. So one get who from her own angle, who from their own angle. Hello. Hello, Tina. Good evening. Good evening. Kekime. Hi, Joy. Dalo so. Mana onwe ga-agbakwunye ya ọ dị mma ike ikpe n'ọnụ ofu onye maka ihe na-eme n'ụwa a egwu dị ma mmazi onye ga-ezu. Mana the issue bụ na nwoke hapụrụ ụmụ ya for 4 years. Ọ bụgodu na ụmụ ya na-ese elu na nwaanyị, o kwere isi extend ya to ụmụ ya. Ọ bụrụ ya, ọ bụrụ si ọ bụrụ na ọ ga-ekwu omume atụtacha mmadụ onye nye gị this kind of report try to find out na ọ bụrụ onye ahụ dị eziokwu. O nwere program a na-eme na urban radio every Saturday ọ febọ na ha nkụ ya febọ kelegide gị interrogate tela connect that very person. Ọ bụrụ na onye ahụ chọrọ anụ onye ọ bụkwa na ọ chọrọ ọ bụzi na onye ahụ ekwere ka anụ onye ya etegiwazie decision. Chekwala a na-ekwukwu ụmụ nwoke mgbe ọtụtụ ụmụ nwaanyị sikwala ike mba ọ bụrụ asị na ọtụtụ sikwala ike ọkwa few women n'ihe malụ na ihe a bụ marriage malụ ingredient dị na marriage. Ọtụtụ ụmụ nwoke na-agabiga ihe na marriage. So ọ ya mere achọghị m ime nke put na this thing. Ọ bụrụ na ụmụ ka a ga-esi jụta the man a connect with the man. Don't be surprised na the man come here he can hold it himself. Ọtụtụ ihe na-eme nke ọ na-ekwu na ejikwenye nwoke advice. Don't be surprised na connect nwoke agbazie gị na ya nwa mere that business jida mana ọ bego tebụl all the time na nwoke adịghị advice. The issue now bụ na nege Aima there is two sides to a story. Yotago. Now the woman nọ na village na-akata for ụmụaka na-abụ na-eme famine na ndị otu ya. Advice ga-enye ya since ọ bụrụ okweta nata village na ọ na village ama na ọ dịrị isi adịghị enye advice ya kpụrụ ụmụaka ahụ bụ ọsọ ya tisinye ike otu o nwere otu ụmụaka na-akọnye ihe na-adị kịta o kwụsịrị anya lụgodiri ya adị ya tawa na akwụkwọ ahụ gbawa mbọ sonwe ụmụazị a ọ bụgodị na nwoke ahụ anatahụ na be ha eke ya ụmụaka ahụ ga-ebichi anya mmiri. Ọ bụrụgodị na nwoke ahụ mụrụ nwaanyị ọzọ mgbe ọkụ ga-adị ya ebe ahụ onye ọzọ ekwuru ya a sị na nwoke nụọ nwaanyị bụ ọmalụ nke ka mma. Ọ bụrụgodị na ọ gbapụ nwaanyị ọzọ na-aba ebe ahụ maka abụ m na-aba ama m aba ndị ọ bụrụ na keke ọ na-ara ihe abụghị ọzọ akụkọ ya ga-efuli ya anya sonwe ụmụaka ya na ọ ga-akwụkwọ emecha ọ ga-ezu ya ya chịkwana ụmụaka ahụ si na be di ha pụọ ndị na-asị si hapụ ya si kpọwapụrụ ha pụọ kpochie nwa ebe dị otu a ya nọrọ wute ụmụazị ha ha ga-ebuchi anya mmiri ọ ya ma ya Daalụ so. All right, so 0706-048-5853. And yes, we are getting to somewhere. Ụfọdụ feel no ịmago na nwike ọ bụ nọ nke nwaanyị bụ ihe kpatadịrị nke nwoke ji wee gbaa ọsọ. Nwee ike ọ bụ nọ nke nwaanyị bụ ihe kọsụrụ nwoke ji abandon kwụ ụmụaka ya. Ịghọtago? I mean
Are we not all supposed to be responsible for our actions as adults? And I equal to be responsible for our actions. Hello? What nata radio gi? Sorry, from my wife. Ganyu. Adigo. My dad, my children, all on your water, walking down, so to speak, that walking banana. Most of walking the night, yeah, my kind of one of them. If there is no problem, if there is no problem, they might say, it's no why, it's not cannot, they go jack cannot, or you cannot have for my name. Of course, that's why I'm this way I'm this way. Oh. Okay, why I'm you don't want to say about the responsible man. But the event why I'm even for that, and why I'm for it, yeah. Should know where Bob where they walk out. You'll be different. And the name of where the best, I think I want to get another thing. And hopefully, you will locate the every man of that. Important. Oh, we'll put the other side on that. Or at that best, yeah, get for now. Yeah, And I saw that on a restaurant. Oh, them. Hmm. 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 Mm-hmm. Gallo. All right, coming from another man. 0706 048 5853 and 0915 570 8347. Hello. hello. Hey, Kime. No. Dalo so. Honorable. Hmm. Voice to get a break upon a break. Onwelu cabinet Onwelu amanzu conclude n'ime
without him or that. Hey, voice gị na-ebrek ebrek. Alright, jisi ike nọrọ ebe netwọk dị, enye m ohere ka mma na nwee ike ịnụchata ihe ị na-ekwu, but okwero. So jisi ike chọọ ebe netwọk dị ma were nọmba ọzọ wee kpọọ m ka anyị nwee ike kpaa ya bụ nkata ọfụma. Alright, so cheta na anọ na Facebook, anọ na YouTube, and of course anọ m na phone line 07060485853 ma kpọọ na 0915 570-8347. YouTube Bible Vote Odenigbo, while Facebook Bible Vote 104.3 FM. Hello? Hello? All right. Hello? Kekime? No. For me, that man will be here. One is that is what happened here way back just like that. And because when a company is not allowed to for 4 days, they will honor the neck change there. How do you know possible now? They will. All right, Dalo. Okay. Ihe mmụọ na-elu bụ na nwoke enweghị ezinụlọ ọzọ ịghọta, just like I told her. Nyanwa ka na-emechite anụ m onu the woman ma na nwaanyị bụgodo ezigbo mmadụ. Ịma at this point nwaanyị ka na-eche na nwunye ya di ya na-alarụ na keke. As of this morning mụ na ya kpa uche ya niile bụ na di ya na-alarụ na keke. I have to break it to her, say my dear sister, di gị adịghị alarụkwa na keke ọbụla. Di gị adịghị alarụ na keke. Just zero your mind that na he decide to stay in this marriage. Now one day onwe ike ịbụ na ndụ nwee ka ọ bụrụ na ọnwụ asị na di gị nwere ezinụlọ ọzọ. O bidoro ezinụlọ 4 years or 6 years ago. Ịghọtago? Because sometimes brain mmadụ ime ya because of this connection. Imagine gị nwa bụ nwoke kịta ịtọba nwaanyị ime, nwaanyị bịa na-asị gị nwekwara ezinụlọ, ị nwekwa a very beautiful family. Nwaanyị ọzọ bịa na-asị gị na ọ dịrị gị ime, mara na ihe adị disoriented. Ị ga na-asị ka ebe ị ga-ebido ka na ihe sigodiri gị ike, onye ọzọ na-asị gị na ọ dị ime ka ya hapụ nwunye gị nke a ka hapụ onye nke ọ bụ na the second person bụ ndị chara ndị a na-abụ ọkụ na-agba agba. You would rather hide your first family from the second lady instead of ịdị open to your first wife. See your wife nekwa na imekwelu mistake, nekwa ka ihe a si wee mee, kama na ị chọrọ ịnụ the girl, mana the girl mụọ nwa ka a nabata ya. Ị mara na ọ ka dị easier karịa is na-ezogharị. Ọ ga-enwe gị nwee double life because you're trying to meet up with your first family, then onye nke the upcoming family you're trying to meet up too. And otu aka esiro gị ike, first family ga na-alak maka ọ bụ na provide ha ihe the lady dịrị gị ime, ọ ga-achị ịgbafugo afọ n'ebe first wife and ọ ihe ị chọrọ. So why all the secrecy when you can easily make it easier for both of you? You got your first wife, say men. I'm telling you, your first wives are always the ones who are in love with you. They will not leave you like that. I'm not happy to get it so easily. Iwe ya ewi nke o ji bụrụ mmadụ. But ọ bụ na ịbụ nwoke mma ayọ nwaanyị biko ma show remorse, ma dị remorseful over something, I promise you that lady ga-forgive gị. Because nkịta niile na-eri nsọ nke richeze kpụrụ n'ọnụ, iji erie nke gị kpụrụ ya n'ọnụ na-akpagharị. It is very disrespectful. I keep saying it, except na nwunye ga-asị gị jee nụọ second wife, ọ na mgbe ị na-anụ ya na ịgwakwara ya na ofu nwaanyị adị ezuru gị, mụ na unu anya enwe issue. Nwunye ga-ama nwe issue with you because all you believe in. So ịkpọbatagoro nwaanyị ọzọ ma nwe problem with it. Mana kwa ifuru nke ọ ga-abụ ịpụtazịa ị na-amịgharị because ịma na ihe ị na-eme dị wrong.
ọ bụ na ọ dị right ị ga-akpọbata that woman n'ezinụlọ gị, mana ịma na ọ dị wrong, but you kept doing it anyway because the easiest way out bụ ime ife dị njọ. The easiest way out bụ ime ihe dị njọ. So this man now probably nwere ike ibu case a ka ọ nọ na ya before mara ya onye ma it is sure self it is sure not the woman where the container be chụrụ ya no the man who nyere ya container be chụrụ ya no because all report to the issue to the company. Probably company enega anya the man enega anya na the guy ama nkwụ ya ogwe terminate it is sure not the because then we can serve obu na obro the man who nyere ya container be terminate his appointment because o nwere ihe ga-eme ni patch bazie 1+1 calculate bezie ya before mara ya nwoke apụgo n'ọrụ. So ikwukwuzi house rent abụrụ issue, ifu nieli n'ọnụ abụrụ issue. Nwunye gị si gị mepere ya shop n'ime afịa, ije mepee shop ebe ụzọ na-agaghị. To what extent ịchọ ị na-afụ ụmụ nwaanyị ndị ọzọ mana ị chọrọ ka ụmụ nwoke na-afụ ụmụ nwaanyị gị na-afụ nwaanyị gị anya? Cause tell me the only reason the reason nwoke ga-eji wee ya enwe now ije mepee shop ebe ụkwụ adịghị aga, ebe mmadụ ama bịa patronize fụ afịa nwunye gị na-ele. Isi na ya nwaanyị si gị nna na ihe sikwala ike o ka anyị na village for now ebe ọ bụ na ya ma nkwụnzi house rent gwa na onwe gị nọrụzie ka ị na-apachi ebe ị chọghị iso anyị nata village. Otu a ka nwaanyị si wee natazie bụrụzie a village woman till this day. Ị nọ n'elu na ị reduce that woman to nothing. Ịgwakwuo ya sị ya akpọkwana gị na phone. So nwaanyị kpọkwa nwanne ya nwaanyị si ya si check bekwa up on the woman just to know bụrụ ezigbo. I don't even understand why ụmụ nwoke dị afụ something dị real in front of them. Okay, how do you people do it? Unu adị afụ something dị real. Why? And out of obedience ahụ, out of respect ahụ, ka o ji esikwa akpọzina ya na phone. Nwaanyị hapụkwa ịkpọkwa ya na phone kama kpọzie ndị nwanne ya na-asịkwa ha checkwesikwa up on your brother ka a marụkwa na mgbe ọ nidiri ihe ma ihe na-eme ma ihe mebie. Hello. Hello. Ka ime? Evening, ka afa gị na ebe isi akpọ m? No, J. Thank you. So the thing when I want one more thing to add you, but against you people now, that were at the woman we of water. That were with most the woman put their good system. Let's get half of home of it strong without caring from them. So now the woman can was that their mom, not to go about home. Then the woman you put it. So this issue, no matter what, no matter if you're gonna do man like this man, the children are the first thing this man for thinking in those. I'm going to see how for that woman this song, giving her a drone like that. Of water. Hopefully this out you. Thank you. Daalụ sọ. About this long, we say they happen the man for the lady for anything. We see her. Even if you were two families, or Karibi was a nwunye gị, or Siziagi gị face your second wife. Or diche. Or Siziagi face your second wife, gị ka ha naba village gị na anọ. Case that scenario adigo diche, but it just to know, relax and know. Because I'm telling you, obim na agwam, I strongly believe na this man will family also na ebe ọ bụ na ọ na abụkwa na ọ bụ na ọ na-aba. Hello. Hello, good evening. Good evening. Ke ime? Daalụ son no. Oh, daalụ. Chere.
away from one to 10 years. What's like away for which is so Lord. But unfortunately, the market with the head, very never the head. What do you have that? I feel like you have one. That's all I said. This woman. Yeah, yeah, that's what it is. Basically, who is more bad here. Now that you're going to couple you or whatever harm. I can't feel that I'm not having more than whatever harm. Somebody said, now, but you see, it's wrong with my husband is doing it, but we just got it for that. The crazy snake is going to pick up on an Abuja, not one part. So tell me, look for the happy, you know, why they're true to write the mind of myself. But now, the first one is when we say what you can do there. So people are better lecture will go on the night to do there. Or I put it of that. This man come home. This man, then look at him. I dress the body everything. So you're especially this one. Not care for the room, I care not brown. Could never do my ten about him. So the new my ten about him. I'm real. Now what? That's like I don't know yours or that was. That's no was his no good thing. It is that I hear. That's the mana. Nam there. Now do. Can you go with my no more than not? I bet you not to go at it. But I'm not going to take the root of that. My nutrition seat, which is that lady. And nutrition seat that much nutrition. So I don't how come it's not paid for? Then I just think that a man has to stop my nutrition. There's no plan for the husband. It will, I think, One peace of mind. and then you get to all my not forget about everything that we know and do the best. What I open a walk for them tonight. We know that I just do not put the moon back. Not actually do it. Okay, now what is that? That also. All right. Actually, me man get pick with just one more call before I'm pitchy. Makana. Actually, me for one or two things before I'm here for the day. 0706 048 5853. I want to go my caller. Hello. Hello, teacher. Madam, cake email. I did. No. Oh, it's true. I wish you the best. Oh, easy. No, it's Zimo. Yeah, that man in there, Maka. Yeah, he come Maka. Walk here. Come on, allow woman. Let's have move on. Survive. But oh, we are for. God, you can my favorite that man. That man is why also. Ever for him. Okay, I'm going to the condition on your phone. I don't want to live there. No good teacher or both woman. Because I am on your son. I'm going to do my now. What do you also get here? I give you also. That's the young market. The man on that chair, I am on the chair. You know, I'm walking my leg below where. I think you know that's my time out there. Oh, Dalo so. Dalo. And of course, more guys, my dear sister, move on with your life. If you di, you know, if you rodi, you know, wrong with omoge. Umwoke dem madi. I am saying it with my full chest. Good men still exist, and you deserve the best. Is it only abuna food na iji nwa na abo? See that nibu the old cargo or get one away self now go away nibu because sometimes I might be finna early to put ourselves down. I am telling you, if nwoke ọzọ nwaanyị na-adị mma na nwoke na-enọlụ with onye trust onye tụkwasịrị obi. This life anwere mgbe eji eme ya na sọsọ gị ga-anọ. So if dị ọzọ, my dear sister, if dị ọzọ, but move on. Move on. Nwoke a anata iyo gị biko is either na okwu esego na nwaanyị na ya nọ. Or na-ara ya bagi ya nwaanyị eme ya abandon. 4 years is too long a time for any man to want to come back. Onye ọbụla na-chetela azị ma na nwaanyị naanị ya na-egosi gị ashege. Ọ na-ara adịrị ya. So, love squad digi, nsogbu adịrị nọrọ chebe, who knows? But do what makes you happy at the end of the day.
mee ihe obi gị dị comfortable with, ihe ịma na idinele ana n'abalị ịlalụ ụra with your full chest, conscience gị adị clean. Ọ bụrụ na ị feel that na ị need move on, and moving on bụ ịnụ di ọzọ, please, by all means, with pleasure, but afos na any man nụọla onwe gị di. Ọ bụrụ na ị chọọ ịnọchebe the man, isi ka ijebe Aba je chọwa the man, ị nwere ike ije chọta obi mgbawa. Amarọsikwa m nọ nke ọ na-adịkwa mma, anyị na-adị mma inwe questions, we go and seek for answers. Ọ bụ na ịchọ ije Aba dịka itu egwa m na ịchọrọ ije chọọ the man, ifilie na ije ọha ka Aba because nwoke nyere gị adreesị, ị mara na eke ebe ịdịkwu dị sure na ọ na-Aba, ka ọ na ọ gwa gị ebe ọ ya awa ọgwa gị like this, ma mma where to start looking. Ịdị sure na ọ nọghọ Lagos because iji ha adreesị, iji ha phone number, nwere ihe iji. So kedu anything dị substance ịma ihe ejide nwa aka sị onye ị ga-ejide nwa aka sị na ifu onye akịta na ifugo di gị. Asị m kwuo ime gị ya 4 years and I applauded you for it. Sị gị na ọ dịrị easy. Mụnwa bụ Aunty Chinazụ mara emenwe ya, mara eme mụnwa even 1 year self dị too long because enwe purpose. Enwego ka m si wee plan all my life. Enwego m mgbe m ji wee sị na mma anụ di, enwego m mgbe otu a nọ na ha plan sigo m ya. So mmadụ feel na ọ ga-shatter your dreams, always have options. Ebe ọ ga-abụ onwe ka o si wee dị, i nwee where to hold on to. I applaud gị, ọ dịrị easy. Na village bụrụ a farmer, take care of your children, ka love kwa the man that abandoned you for 4 years. My dear sister, ị na-eme what a lot of us cannot do. So nna asị gị jisie ike. Ọ dịrọ easy, nwere mgbe o ji wee ya adị easy n'ụdị situation na. But na-ekene gị na-asị gị jisie ike, ọ ga-adịcha mma. Ka echi na-eburu ụbọchị ọzọ m n'unu ga-anọ na Volt 104.3 FM. Afa mba Aunty Chinazụ. Cheta na echi niile bụ ije afịa. Nọrọ n'ebe, ijekwa n'ebe ọbụla. Ndewo.